nekwanụ nna di ebe o je gbachi ụlọ nwa ya nwoke nwụrụ anwụ na anụ nwaanyị and nwa ya nwoke ahụ nwụrụ anwụ olubedu 8 days o ji wee nwụ akwabeghị ozu ejego wee gbachie ụlọ ya bụ nwa ya nwoke chụpụta nwunye nwa ya na ụmụ ya n'ilo sivava kolo akpafa pụọ na ebe ọ bụ na nwanlum enyere fa na fa achọghọ na fa tizie na ya bụ ụlọ pụọ hei debe anyị bịakwanụ ka ụnụ nụrụ ka nke a ti wee mee amakwa m ife butere ụdịka ife nke anụnwa na ọ na-abụ na ama ukwu butere ama ụta ka ọ na-abụ na nwa ya nwoke nwa ọ yara ahụ wee nwụ kedu ife gburu nwa ya nwoke ya bụ nna di jizi wee bịa wee na-azọ prọpati nwa ya nwoke nwụrụ anwụ ọ na-abụ na nwa ya nwoke anụnwa amụtaghị nwafa ji azọ prọpati nke anụnwa ka ọ na-abụ na fa atụpụrụ nwaanyị a nwa ya kpọrọzie nwa na bana prọpati dofa mkpa karịa ụmụazị amụta alụfa hei bịakwanụ nụrụ ka nke anụnwa ti wee mee n'ọkwa na Lagos steeti ka ọ na-eme wee na-akọwa na afa nwunye nwa ya bụ Tosi Omolola na ya bụ nwatakịrị nwaanyị dịkwanụ 28 years na ya na di ya lụtara ụlọ na Ikorodu nke dịkwanụ na Lagos steeti wee na-akọwa na nke nwaanyị a na di ya na fa anụrụ alụmdi na nwunye ọfụma gbakwa n'akwụkwọ mee ife niile a na-eme asị nwaanyị na nwoke nụkwanụ di na nwunye n'ọnya ka a na-akọwazi na nke nwoke nwụrụ na 28th of July 2026 na ụmụnne di ya bụ nke nwaanyị na nna di ya na fa ekwekwanụ nke nwaanyị ka olugodo uju na di ya nwụrụ anwụ na akwabeghịkwanụ ya bụ ozu fa edeghị ebe a na-akwago ozu ka ọ na-akwabeghị ozu mana onye nwụrụ on 20th of July a ya emenu mitin bifo akwaba ka ọ na-abụzikwa na onye nwa na-eje ụka ndị na-akpọ iti n'ala ị mara na enwere ike inyi ya ozugbo mana unu na-anya fụ dresin fadị ka ndị na-eje ụka fadị ka ndị na-akpọ iti ana n'okwu ya ka a na-akọwa na amazikwa ife na-etelofa nke bụ na nna di ya na ụmụnne di ya bịara wee gwanya bụ nke nwaanyị ụnụ anụnwa ụnụ fụrụ ọ na-agbachi kịta anụnwa a na-akọwa n'ebe di nke nwaanyị anụnwa lụrụ ụlọ ọ lụpụrụ ụlọ nke ya iche andị nna di ya anụnwa nwere ụlọ nke ya iche fa wee bịa wee sị nke nwaanyị a na ya kpọkọrọ ụmụ ya ka fa ncha banye n'ofu nwanlum je biri nke nwaanyị wee sị na nwanlum anyị elota anya na ụmụ ya n'ụlọ di ya lụkwa n'okwu ya na-esezikwa okwuo na ife ịfụzikwa abụ na nna di ya bịazi wee gbachikọrụzie anya bụ ụlọ kpamkpam na ebe ọ bụ na nwanlum elotahụfa na fa bukọrụzie ngwongwo fa pụba di ya pụba wee na-akọwa na ụmụnne di ya ejegori ma nna di ya wee jee chịkọrọ akwụkwọ prọpati nwafa nwoke na fa ekechagori ya n'aka na enwezikwa nke ekenyelu nwunye nwanne fa nwoke n'ọkwa ntu anụnwa ụnụ fụrụ kịta nwoke a si wee na-agbachi una ka onye a na-agba alịsị ngwa n'ichu ka nwaanyị a si wee kọntaktị alịsị wee sị ya na ya na-ekwe ife na-eme na-achụpụgokwa anya na ụmụ ya n'ụlọ alịsị wee postu onye bụ ife na ka o si gbatakwuru kịta anụnwa na ndị uwe ojii nke Lagos steeti na fa abatago na ya bụ okwu wee jee kpụrụ nwoke ụnụ na-afụ ebe abụkwanụ nna di nke nwaanyị anụnwa ndị uwe ojii akpụrụ gị ọ nọ na kọstọdi ndị uwe ojii a na-akọwa na ndị woman right abatakwugo na ya bụ okwu ka amalụzie ife butelụ ụdịka ọnọdụ anụnwa nke bụ na nwaanyị di ya nwụchara anwụ ka na-akwa di akwabedu di erubedu uju di ya na ndebe di ya na nna di ya na faya kurugo mmiri to ya hala anwụ to ya halụ mmiri to ya ti na nwaanyị na ụmụ ya ezu ike ebe fa gbachiziri ụzọ anụnwa apart from na nwaanyị anụnwa akpụgharịsị ngwa n'ichu wee gbachi ụzọ chụpụ ya ọ ya anọzikwa mbọsị ya akwadie ka ya agwazikwa ya na akwadie ka ya si anya kpọta ụmụazị ka afa solu wee kwa nna fa kedu ife bụ ebumnobi papa nke nwoke anụnwa iji wee je gbachi ụlọ ebe nwunye nwa ya bi aghọtachaghị nya bụ akụkọ ana m ajụ ọ na-abụ na amaghị wee kwu butere amaghị wee sa ka ogene ka ọ na-abụ na o nwere ife fa jụrụ nya bụ nwata nwaanyị nwafa nwoke na anụ nya bụ nke nwaanyị asaghọfanya nya bụ ife ọfụma ka ogene igburu nke nwoke ọ na-aya ahụ wee nwụ ọ nọ n'ụlọ ọgwụ wee nwụ ka ọ na dapụrụ wee nwụọ unu kwesịrị ikwu ife gburu nke nwoke ka ọ na-abụ na fa na-asọspekti na ife gburu nke nwoke na aka nke nwaanyị adịna ya ka ọ na-abụ na nke nwoke bụ nwafa na-aya ahụ nwunye ya esogho wee nekwu ya ka ọ na-abụ na mgbe nke nwoke na-aya ahụ na o nwere ife ọ gwara papa ya nwunye ya merie ma ọ bụ ife nke ọzọ ma ife nke ọzọ ka ọ na-abụ na mgbe nwafa nwoke chọrọ ịnụ nke nwaanyị a ọ na-afa sọpọtụ ka nwafa nwoke nụọ nwata nwaanyị a kedu ife nwere ike ibute ana m na-echesi ike nke nna di eche na nne di ka a na-asị na ada eme odefa na ụmụnne di ndị ọnwụ mere eze afụnubekwa m ebe nna di na-eme odefa afụnubekwa m nke a bụkwa izizi nna afọ odefa kedu ife nwaanyị a meziri papa die ji wee nwe ụdị obi ya wee kpochie ọ chọzie ịma na nwa ya nwụrụ anwụ ọ chọzie ịma na nwa ya mụtara ụmụ na-abụ
ọkwa ụmụ nwoke na-abụ ka nwaanyị amụrụ fa ya bụ nwoke ahazi eche maka ụmụ ya. Kedu na ife nwere ike ibute ife nke a? Biko na inegodi ya anya n'ihu ka ọ na-agbachi ya bụ geeti, ifu na iwe na ọnụma dukwuye n'ahụ. O nwere ife nke nwaanyị a merie nya like mgbe nke nwoke na-anụ nke nwaanyị a, ọ na-abụ na nke nwoke abịa, o nwere ka nke nwaanyị a si eme nna die, ka o nwere ebubo bonugoro nna die, ka o nwere ife o merie. Kedu ife nwere ike ibute ife a nke bụ na nwa nwoke nwụrụ anwụ? Ichezi ka akwa ya unu echezi nnọọ ka emechaa ife niile ka etinye ozu n'ala, ka onye nwụkwazidara anwụ, ka o nwee pisi ebe ọ nọ, ka mkpụrụ obi ezuru ike na ndokwa bifo unu ebulu onwe unu pụta afịa wee na-abụ onwe unu ike, ka ọha niile mara ife unu na-eme ma marụkwanụ ka unu ti wee biri. Ife nke anụnwa ya orikwanụ m ọnụ. Ọdụ ka o nwere ife ị nwere ike ide eche n'ife nwere ike ibute ụdị okwu a. Ụfọdụ nọ na kọmentị na-asị kedu ife nke nwaanyị a merụfa na-ewefe iwe, ebe ụfọdụ na-asị ife ọbụla ọ sọkwa onye bụrụ ka o merụfa na nwoke a kwesịrị inwe ndidi ka ha kwachagodo nwa ya nwụrụ anwụ fee wee zọbazie prọpati. Kedu ife a na-azọ na prọpati nke a? Bikonu ife nke a ajọkakwa eziokwu ka m na-agwa unu, ya bụ ife ajọkwalụ njọ ma tiwuo nkapụ n'iti.